Nne kedu afa gị? Chisom onye? Ngodo. Okay. Kedu ebe unu bi? Houston. Kedu ebe dada gị? Kedu afa papa gị? Damian onye? Ngodo. Kedu ebe a mụrụ gị? Na Houston ka a mụrụ gị? I wee soro dada gị wee bịa Dallas ọkụ ya? Wee na-asụ Igbo otu a? Ịma asụ Igbo na-ede Igbo? Very good. Kedu iligo nne ebe a abịa tata? Kedu ihe ili? Ịta asụ ya? Kedu afa nwanne gị? Ụmụ nwanne one ka ị nwere? Ụmụ nwanne abụọ. Gị nwa mee ha onye nke atọ. Kedu afa mama gị? Blessing Ngodo. Kedu grade ị na-agụ? 4th grade. Wonderful. Ọ bụ na-afịa ihe a bụ nwa a mụrụ na Houston. Oto na Houston. Na-asụ Igbo. Na-ede Igbo. Kotsi ọpapịa. Damian Ngodo. Ọ maka ndị nọ Lagos na ndị na Abuja na-asị gị I no dey hear Igbo, I no dey speak Igbo. They go ọmarịcha nwa ada Igbo amụrụ na America, ọ nọ na America na-asụ America. Nne Chugozie gị. O kedu mgbe ị na-anọgo Nigeria? Ị ga-anọgo Nigeria? Kemgbe ị ga Nigeria ikpeazụ? Na Disemba gara aga. And ị ga-anakọ Nigeria na Disemba nke a. Ọ bụrụ na ị nata Nigeria na Disemba nke anụnwa, ị mụtara na mba ukwu, papa gị ga-agwa anyị echie gị echichi na ibe ezigbote ada Igbo. Ị na-egosi ndị mmadụ ka o kwesịrị ịbụ ada Igbo niile. Chugozie gị nne. Isi na afa gị gwakọ anyị afa gị ọzọ? Chisom Ngodo. Onye mba ukwu ọkụ ya? Daalụ. Onye Igbo. Very good. Ezigbo abụ one ka ede? Ịdị 9 years ọkụ ya? Very good. Ezigbo nwa. Daalụ nne m.